please. Kedu ihe bụ ihe a na Igbo? What is this in Igbo? Ị ma aha anụmanụ ndị a na Igbo? Seconds iri ọ ga-ezuru gị iji dozie ihe mgbagwoju anya? Let's find out. Ị dịla njikere? Are you ready? Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Enwe. Enwe is monkey. Ngwa kedu ihe bụ ihe a? What is this? Correct. Panda. Na Igbo a na-akpọkwa ya panda, same as in English. Kedu ihe bụ ihe a? What is this? Look very closely and tell me what do you see. Correct. Enyi. Enyi. Elephant. Kedu ihe bụ ihe a? Correct. Atụrụ nke ehi ọma. Atụrụ nke ehi ọma. Zebra. Kedu ihe bụ ihe a? Correct. Odum anụ ọhịa. Odum anụ ọhịa. Bear. Kedu ihe bụ ihe a? What is this? Look very closely and tell me what do you see. Correct. Odum. Odum. Lion. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? Correct. Agụ. Agụ. Tiger. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Nkịta ọhịa. Nkịta ọhịa is a fox. Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Mgbada. Mgbada. Cheetah. Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Agụ. Agụ. Leopard. Kedu ihe bụ ihe a? Look at it very closely and tell me what do you see. Correct. Agụ iyi. Agụ iyi. Crocodile. Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Ihe dị nwayọ. Ihe dị nwayọ. Sloth. What is this? Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? Correct. Enyi mmiri. Enyi mmiri. Rhinoceros. Kedu ihe bụ ihe a? What is this?
Correct. Kangaroo is the same name in Igbo. Kangaroo. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? What is this? Osinabo. Osinabo. Squirrel. Kedu ihe bụ ihe a? What is this? Agwọ. Agwọ. Snake. Kedu ihe bụ ihe a? Look closely. You will find what is this. Ezi. Ezi is a pig. Kedu ihe bụ ihe a? What is this? Kedu ihe bụ ihe a? Ewu. Ewu is a goat. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Ịnyịnya. Ịnyịnya is a horse. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? What is this? Ehi. Ehi. Cow. Kedu ihe bụ ihe a? What do you see? Ewu ọzịza. Ewu ọzịza. It's a camel. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? Correct. Nkịta. Nkịta is a dog. Kedu ihe bụ ihe a? What is this? Correct. Nwamba. Nwamba. Cat. Kedu ihe bụ ihe a? What is this? Azụ. Azụ is a fish. Kedu ihe bụ ihe a? Lee ọdụdụ ya anya ọfụma, gwa m ihe bụ ihe a. Ngwere. Ngwere is a lizard. Kedu ihe bụ ihe a? Ọ ihe na-efe n'elu. What is this? Nnụnụ. Nnụnụ is a bird. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? Ugo. Ugo is eagle. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a? Udele. Udele is a vulture. Kedu ihe bụ ihe a? Kedu ihe bụ ihe a?
Nkuku. Nkuku is a parrot. Kedu ihe bụ ihe a? Lee anya ya anya ọfụma ya na imi ya. Gwa m ihe bụ ihe a. Ikwikwi. Ikwikwi is owl. Good job. You did it. Igbo kwezuonu. Igbo ọma kwezuonu. Igbo kwezuonu. Ebe ọbụla ị nọ, biko tụkata aka ọnụ subscribe wa channel a. Asị na igwe bụ ike. Ndewo.